Man is in a state of great loss. Man is in a state of great loss. Asari Tokumbo bere n'ikpeazụ a. Asari Tokumbo bere n'ikpeazụ a. Chai balablo gịnị ka m mere gị o? Ejiri ara m rute n'ụzọ gbakọta m azụ. Ekwelu na anya m ọkwa ọbara ekwelu na isi m ọkwa akpọjọrọ ya o ewo Asari Tokumbo bere n'ikpeazụ a. Asari Tokumbo bere n'ikpeazụ a. Balablo gịnị ka m mere gị o? Ejiri ara m rute n'ụzọ gbakọta m azụ. Ekwelu na anya m ọkwa ọbara legodo n'isi m ọkwa akpọjọrọ ya o. Asari nwere shekwo n'ike male Asari bobo Asari ndonkobe. I told you didn't I? Agwara m gị na ị ga-emecha tie anya m anya m na ị ga-emecha chi isi m ntabani ị gawa agwa ebele agwọ. Before you do something with somebody, you do it. Gịnị echekukwana ga-ekwu onye na ya n'ụlọ ada mgbe gị na onye na-akpọ bala bulu na-emeka igwe ị mahụ na ọ ga-emecha gị ka ọ gị black and blue and black red and yellow ọ ga-emecha beji ndụ that is black throughout maka na ọchị gbawa ụla nyere si na befe gị wile ego ege nụ ya Asari nwa ọ bụrụ ma ahụ ibe ka ọ dị anwụ ebele agwọ ọwa akwa testin maka na agwara m ga-agwa na ị ga-emecha ji onwe ọgụnụ ka ị mere ị ga-ebe ka ndị ọzọ n'irubeghọdụ ndị oyi eyuzuru dọ mpụọ. Asari Tokumbo bere n'ọnwa Asari Tokumbo bere n'ikpeazụ a. Balablo gịnị ka m mere gị o? Enyere ara m n'ụzọ gbakọta m azụ. Legodo na anya m ọkwa ọbara legodo na enyi m ọkwa akpajuru ya o. Asari Tokumbo ị ka na-ebu anya gị anya ịma gị dego na ya bịanụ iwu ibe ka ọ dị abụ dịka ebe ga-ekpo ohu ka ụmụ igwe niile na-ejeru oji ka unu ha bụ ndị na-emegide ụmụ Igbo unu ha bụ ndị na-eme ka ọ ghara ịdịrị ala Igbo le mma unu ha bụ ndị gidere ụmụnne anyị na-eko ụlọ ya nụ aka gọdị ya ị na-ebe achịrị ị na-ebe a na-ekwu ya unu cha ndị ga-emecha tie anya ha evule emeko gbatu n'ishokoko ali Igbo le ali Biafra emeko egudunu nyemolu legodo na anya ya o ọkwa ọbara o legodo na isi ya o ọkwa akpọjọrọ ya o ewo Asari Tokumbo bere n'ikpeazụ a. Asari Tokumbo bere n'ikpeazụ a. Balablo eleghị ihe mere gị o. Enyere ara m rute n'ụzọ gbakọta m azụ. Legodo na anya ya o ọkwa ọbara o lega n'isi ya ọgwụ akụ